Hi folks, this Archbishop Dr. Helen Rudokeno coming all the way to you to sing this song that God gave me this wonderful afternoon to be a blessing to all humanity, especially the Igbo folks. Wherever you are in different parts of the world, this song is coming to you. It's going to uplift you, it's going to comfort you, it's going to have you regain what you've lost in life. Your thought about yourself is gonna be restored. Join me as we sing this song. Lord, speak to me that I may speak. Jesus, gwam o kukam were oludindu puputaya kam chokwa otu ichoro umugindi furu efu nedum Jesus kam nedukwa ukwu ndị nke na-awagharị n'azụ Jesus kam werikwa ma na-azụ ndị agụ na-agụ. Oh, yes. Nye m ikeke bube mmeso n'elu nkume dị ike na gị. M ga-esite aka ịhụnanya nye ndị na-agba mgba n'ahụhụ. Sie m ihe Jizọs ka m zikwa gị oke ọnụ igosiri. Nye m okwu nke ka ha feba n'ebe nzuzo nke obi niile. Jesus mejuo n'ọzụzụ gị ruo mgbe obi m ga-ejepụta n'okwu na-echiche na-enweghị ito gị ka ịhụnanya gị. Were m Jesus ma were m kwa ka m na-eje ozi ka ị ga-ezi chọọ ruo mgbe m ga-ahụ iru ngọzi ketụ ike n'otito gị. Nye m izu ike uto gị ka m were ike na-akasi obi kwuru gị okwu kwesịrị nye ndị nke gwuru n'oge mkpa. Jesus gba m okwu ka m were olu ndị kwupụta ya ka m chọkwa otu ị chọrọ ụmụ gị ndị furu efu. Hallelujah. Oh, hallelujah.